Dubai kenekwe mu no ọka bụkwa dunu wa ya adoka na anọ anyị abịakwa n'ekwu na-atọ nkịta ihe anyị were ta dị n'ụbọ jigbo ihe a na-akpọ jigbo ndị Igbo na-akpọ abacha mana ihe anyị na-eke n'kanụba anyị bụ jigbo na anyị maara ka ji eweta jigbo a na-ehute akpụ anyị maara akpụ ehutekwa akpụ eshio ya kọọ ya sachaa ya mmiri ụfọdụ a na-asa ya tawe mbọ tawe n'mmiri mana nke wa bụ eshigbure kpaa ya n'anwụ kpacha ya n'anwụ ọkpọ nkọ ya na wekewa bụ jigbo ọkpọ nkọ anyị ga-eme jigbo ọkpọ nkọ ta dị maka na o were nwa ndị na-ama ahụ ka eji eme jigbo ọkpọ nkọ na-ama ihe bụ jigbo na-ama ọhụ na-agbanyeghị jigbo ha ọwa ka bụzi ahụ iri mana mgbe gboo na ọ bụ nri eji emechi ọnụ a na-eriche ụdị ihe atawa jigbo were eme ọnụ nri mana ha ọwa na ọka bụzi nri maka ndị na-amahụ ka eji eme ta dị nta ahụ ka eji eme ịmahụ na bụ dịka na ọ bụghị obere ihe a na-emechie ya ọ na-achọ jigbo bụ nri ji na nwunye njiri akpa nkata yashi ha njiri akpa nkata yashi were na ọnọdụ yashi o were adọ ka nwoke na nwaanyị ajina ndị na-aghọta ha ọ bụ sọ ndị okenye ga-ama ihe nkwuru na anụwo jigbo na wekwere ụzọ ọzọ ejikwa eme o nwere nke eji mma ebe nke wa bụ nkọ ba njiri akọwa mana o nwere nke eji mma ebe wee ha ebe ya a na-agwọkewe ha agwọ na ọ bụ akụ oyibo ụfọdụ njikwe na akụ mkpume ate dowa ị ga-ejikwe akụ mkpume maọbụ akụ oyibo taa ya mana a na-agwọkewe nke wa agwa ka o ji kpọ nkọ nọ ebiekwe ya na mmiri ọkụ ọ bụ iri ihe mere bụ na aga m ebido ha ọwa shikwuwe mmiri ọkụ eji ede ya ọ bee ka m jegodo meteshe mmiri ọkụ nshi were na ọgbọ ọwụdụkwa ewo itekenu shi mmiri ọkụ m wa anụwo ahịa ọnụọka ụmụnne m a na-ejikwa mmiri gbọrọ agbọ ọkwa nke nọrọ ọkụ n'ushi ọkụ ike mekwe ya ewe ya na ya udero maka ijikwere nke gbọrọ agbọ ọ bụrụ eyaka na nri ede ọ bụrụ eyaka na nri ede ọ bụrụ ọ nọbụtakwa oderokekwe abịa mewe nke hụrụ n'ọbịa bụ ka eji eme mkewe ọ dịkwa ndị be anyị aka ọ ka bụkwa ekwu na-atọwa mba anyị ka nọ na ya akwadogbuwe ihe eji ebie jigbo ihe nwa niile nọ n'ọwa bụ ihe eji egbe jigbo nkewa bụ akpaka anyị maara nkewa akpaka bụ ihe ọ bụ kewa bụ ose ọkpọ nkọ kewa bụ efụfa ekpere aghara dụwa kewa bụ unu kewa bụ ehuru na ghekwe ghee ya na ose wa eghe ọ bụ ebe mere o ji eji oji eghewe ụwa aka gị hụwa kewa bụ ogiri nkewa bụ nke nwa bụ ụgba ibe ọ bụ ebe ihe eji agwọ jigbo na elu wa bụ mmanụ ọhụụ ihe mmanụ nwa na-achọ ama m shibe jashi na ọ bụ mmanụ ndị akpụgo mara eme mmanụ kewa dịka oji akpụgo ịhụ ka ọ na-eketara ewere agwọgbuo jigbo ọ bụrụ oke ọkpọkọ anyị bịa jebe na-ekwu na-atọ m
o dero cheke nga ngufa yake yom awa bụ ngufu ba ga awufu awufu enu mmiri ọka ederere awufu ewere kwadowe ihe eji eghe eghe ihe wa ka gbakwokarịrị ọka bụkarị aka m na-abịakwa ndị be anyị hayi aka m wee pụọ ekwe ewute ka ọ bụ mbịa kwụbashiwa ya netekere me kwe ọka bụkarị kenwa bụ ehu agakwa ya n'ọkụ agha ya n'ọkụ teke ihe wa nje akpa gị n'eke ebe ọ dị ụmụrụ chi nekwa ebe atụ gị ebe Chatawoka. Ikusi. Ose na-aga makwa ya n'ọkụ n'ọbụ. Mee ya chakwa ya ọkụ ka o kwe nsogbu. Ọ na-abụ onye were m nke ọhụụ ya. Mana nke wa nọ na-ana n'iyi. Bayo ihe dị n'ose nwa ị na-eghekwa ose n'ọkụ ị na-akpọ na ngekwe maka achịghị ịkpọ na ngekwe ị na-ana achịghị akwa imekwe ya ịkpọ na nge ịkpọ na nge Nka baka tụchawa afụfan were na-eke ose m tụchawa afụfan ọ dịkwa ka ọ dọwa ka
Akabakare. Que uma bolsa, né? Açaí. Masamok. Bai mana ye buwo se ye ehuru aswo hne mana eja ai kekwa nte ye eja o we ndị nte ye eja we na na ate ye mana nkịta adị na-ekwu na atọ na anyị na-ate ya nkịta adị na no ndị ama te ye si gbagba ya na ose asịmakwa m ose Quem é o bugre? Aí tem o bugre. Qual é o bugre negro? Acho que a minha de né o neto por você. Qual é o negro? Quem é o baby? Baby boa. Quem é o baby? Ya baka boa. Quem é baka? Me kwa na agwo gbagbe ihe jiburu ụzọ techa ya bụ itekwa jigbo o nwere ike nke atịrị oje ya kere ohu ekaka anyị mekwa ya gbagbe ọtịrị ihe niile atịrị n'ọbịa bụ ndị be ji shi na ihe niile bụ n'oke na mbọ unu ma na-atịrị ọbịa bụ ya ji dị mkpa na-agwa gbagbara tufu atewa jigbo kenwa bụ unu Teyan Yaza jigbo Teya jigbo Tem uma pica boa mesmo. Tem uma mano ojo. Tem man. Igual babawe. Iya. O jawabo
ọ dọkwa ka ọ ka hụrụ ntị ya man ijuo me man oke kwuo nọ na manụ ngagha na-adị ka ọkwa imete n'oke na mbụ na-enete na-ata ihe na-agwọgbe dịka ji atijiwa akpaka na ya ayi ndeke watawa na-emekere m mkpụrụ afụfa wa ama ebe ọ nọ eka weta eke na-agwọgbu okwe hụ jigbon netekwe m shu na tresh ma na tijiwe notere gwoko kapatakala mkpụrụ afụfa wa ya bụkwa na ịtagbuwe ewe ka bụ mkpụrụ afụfa ata ihe ọ bụrụ na anyị na-anụ n'oche ya iya antel ko mun tatay akabukale yejibun wana akyo akyo yemad akabukale ndo bu mu chindo nu kwata efere ke ka ha were ndị ba na ebi bukwere jigbowa ashka na-ezu ka ahụ eri ude na tọtụ ngịga iwe ya ka o mere chi ikwu na gbu na-akịọ ntate na asịrị m na jigbo nkịta dị na-emere ọ ka nwekwara ihe ndị ọzọ anyị ka ga-eme ọ bụgodo na nke anyị ji bie nkịta dị na ọ bụ ya bụ ka ndị bụ unu na nke anụ ji ebie unu akara anyị na ihe ọzọ aka na-emefukwara ha unu eriokwe n'echicha anyị ka ga-emekwere maka echicha anyị ememewo n'ụzọaka ihe obe na ụzọaka ihe a na-eme karịrị akarị na ọ bụ ka anyị rio nkewa ụbọchị ọzọkwa anyị eme mba nke unu na-eri bụ na be anyị nkanụ ọ ghara nri anyị bụ họhọ ọ ka bụkwa ada unu nwaanyị ada ọka na anụ bie na-achị unu kpọtawa na anyị rie ihe nwa na ọ bụ ya mgbe o rukwere mgbe o ji erukwe ka ọ dụwara anyị eme ọzọ ọ ka bụkwa na ekwu na atọ bụ ihe anyị nọ Ugwumba TV ana m achị onye ọbụla nọwa nọ mma